Nnọọ n'ime akara nke 5, ọ kwesịrị na ị ga-asa ahụ mgbe ị rụchara ọrụ, gbagharịchaa ebe anyanwụ na-acha gị, i were mmiri sachaa aja na atịtị dị n'ahụ gị, arụ gị ga-adị ọcha. Etu arụ gị ga-esi eme gị ga-eme ka mmụọ gị sie ike, nwee obi aṅụrị, jụọ oyi, nwee obi ụtọ maka ndụ gị. Ihe a bụ ihe dị nsọ na-enweghị ntụpọ, maka na ọ ga-emetụta onye ọbụla. Ị kwesịghị ide ya n'akwụkwọ ka mmadụ jee gụọ, mana ihe anyị na-enweta nke ndị ọzọ enweghị ike inweta, maka ihe anyị kwesịrị ime na ihe o ji dị mkpa na anyị kwesịrị ịdị na-eme ọtụtụ ihe dịka ịgụ akwụkwọ sayensị nke ọma, ịgụọ ka esi alụ ụlọ na ịmụ ka esi emepụta osisi na ihe ndị ọzọ eji alụ ụlọ. Ọtụtụ ihe mmadụ nwere ike ime ka nke na-ede ya n'akwụkwọ edepụta etu esi eme ya, ihe ga-enyere onye amaghị eme ya na ndụ ya. Ha ga-enweta ya bụ akwụkwọ, ha gụọ ya. Ihe niile mmadụ bịa mụta n'ime arọ 10 maọbụ 20, onye ga-agụ ya nwere ike ịma ihe ọma n'ime otu wee lụọ arọ 3, nke ga-egosi site n'uchu o tinye n'ime ya bụ akwụkwọ. Ihe o ji aka ya ewepụta nwere ike iwe ya arọ 2, ụfọdụ arọ 5. Mmadụ nwere ike inweta ya bụ amamihe jide otu onye arọ 20 ka ha nweta, mana kemgbe mmadụ ji arọ 20 were depụta ya, nke na onye ọzọ nwere ike ịbụ nwa maọbụ okenye ga-aga njem weta ya bụ akwụkwọ, gụọ ya bụ akwụkwọ, wee bụrụ nnukwu mmadụ n'isi onwe ya naanị maka na ọ gụrụ akwụkwọ a. Mana ndị be anyị nọ n'ime atụmatụ otu akwụkwọ, nke na ya bụ akwụkwọ ha bịara nye ha aghụghọ dị n'ime ya. Ha sị na ọ dị nsọ, bụ naanị ya bụ akwụkwọ ka ha na-agụ, nke na ha too dịka okenye bụrụzie agadi, ha na-agụ otu akwụkwọ ahụ. Sọọsọ akwụkwọ ahụ bụ ihe ha chọrọ ego. Mama nnukwu m ugbu a bụ sọọsọ akwụkwọ ahụ ka ọ na-agụ. Ọ dịzịa ka akwụkwọ ndị sayensị na ọtụtụ dị iche iche. O tinye oge ya n'ime akwụkwọ ndị a, o nwere ike ịmụta 1, 2, 3 maọbụ karịa, kụziere ihe dị iche iche, kata ma ọ ga-etinye ike ya niile na-agụ akwụkwọ nsọ ụtụtụ, ehihie na abalị kemgbe arọ 15 gara aga. Arọ 15 gara aga ị na-agụ sọsọ otu akwụkwọ. Hei alụme, ihe a bụ atụmatụ otu akwụkwọ ndị be anyị nọ na ya. Ya mere okwu a ji dị mkpa na onye ga-aghọta ihe anyị na-ekwu ga-ekesa okwu a ka ụbụrụ ndị be anyị bido na-emepe, n'agbanyeghị arọ ole ha dị. Ihe emebibeghị ka gị bido ịgụ akwụkwọ n'ime eziokwu bụ nsọ. Enweghị ntụpọ n'ime isiokwu ndị a na-emepụta amasị. Ọkachamara obi ihe gosi nwe ya n'ime isiokwu ndị a. Ọ bụrụ na ịchọ inwe mmetụta n'ebe ọkachamara nọ, ị kwesịrị ịchọ amamihe. Ya bụ amamihe bụ ihe ọkachamara bụ, mana ị gaghị afụ ya bụ ọkachamara n'ime akwụkwọ ha si ebu nsọ. Ya bụ ụmụ Biafra chịkọtara ọnụ, biko unu ga-eteta n'ụla. Ebe a ka anyị ga-achịkọta isiokwu anyị jiri bịa n'ụbọchị nke tata. Ndewonu.